ekelekwa m unu ka unu nọ ya nnọọ anyị ga obere ezumike a na-echi ego daalụnụ. Echefukwala isiokwu nke anyị n'ụbọchị nke taa bụ ihe ọbụla aka gị chọtara ime. Ihe ọbụla aka gị chọtara ime, whatever your hand findeth to do. Ihe a bụ isiokwu nke anyị n'ụbọchị nke taa. Anyị eleboghị anya n'isiokwu nke si gịnị nọ gị n'aka. Ugbu a anyị na-ajụkwa ajụjụ na-asị, m na-ajụ ya dịka ajụjụ na-asịkwa, aka gị o nweela ihe ọ chọtara? Aka gị o nweela ihe ọ chọtara? Ama m na o nwere ike ilezere anya aka gị achọtala ihe dịka aka nke m achọtala ihe. Ihe na-asị na aka ahụ, ihe ahụ ọ chọtara ọ bụ ihe dị mma ka ọ bụ ihe dị njọ? Ebe ahụ bụ isi ahụ nkọwa okwu ugbu a. Ihe ahụ aka gị chọtara ime, ọ bụ ihe dị mma ka ọ bụ ihe dị njọ? Ya bụrụ na aka gị chọtara ime ihe dị njọ, biko nwanna nwanne, wepụ aka enwe n'ofe tupu ọ aka mmadụ, biko. Ma ọ bụrụ na aka gị chọtara ime ihe ahụ nke dị mma, gaa n'iru. Nsị gịnị? Gaa n'iru. Maka na mgbe Chineke jụrụ nwanna nwoke Moses, gịnị nọ gị n'aka? O wee laa ya n'aka, ihe nọ n'aka bụ mkpara. Mkpara ahụ wee baa uru nye ụmụ Izrel. Mgbe na-ajụ na-asị, ihe ahụ nọ gị n'aka ọ na-abara ndị mmadụ uru ka ọ na-aghọ ndị mmadụ ahịa? Ọ bụ ihe eji emegide mmadụ ka ọ bụ ihe eji eme ka mmadụ baa uru? Gịwa nwa okorobịa nke na-etopụta, kwesị itopụta na-egwu onye nwe anyị, igwe si ihe ga-anọ gị n'aka bụ igwu mmadụ wayo, ịnapụ mmadụ ihe ọ nwere n'ụzọ ntụbịrịkọ, n'ụzọ yacha atasị ibute, yacha ha atasị ibute. Wee na-asị gị, gị nwa okorobịa, gị nwa agbọghọbịa nke si na ihe nọ gị n'aka bụ ịtụrụ ndị mmadụ asị, gbuo ha wee ndị nọ mba ofesi, ịtụrụ ha asị, gbuo ha wayo, napụ ha ihe ha nwere n'ụzọ ntụbịrịkọ. Na-asị gị, ihe ha nọ gị n'aka abụghị ihe ọma. Hapụ ya ugbu a ma chọrọ ezigbo ihe baa gị n'aka. Mgbe ịbụ nwa okorobịa, ị nwere aka ọrụ ịgba ihe ọkụ, maọbụ ime kapịntrị, maọbụ ịkwa akwa. Na-asị gị, ihe ahụ nọ gị n'aka bụ ezigbo ihe, gawa n'iru. O nwere nwa afọ Igbo na-adụrụ m akwa. Onye ahụ megịnị nwere ezigbo ihe n'aka ya. Wee na-asị, ya bụrụ na ihe ị na-eme abụ ihe na-enye gị ọṅụ, abụ ihe na-enye gị ọṅụ, nke mbụ. Nke abụọ, ọ bụkwa ihe na-enye ndị mmadụ ọṅụ. Nke atọ, ọ bụkwa ihe na-ebuli aha Chineke elu. Nwanna nwanne, si na ihe ahụ pụọ. Si na ihe ahụ pụọ. Ịbụ onye ihe nọ gị n'aka bụ ndị oji abalị mere ehihie. Ma gịnị? Si n'ebe ahụ pụọ. Isiokwu anyị, gịnị nọ gị n'aka? Isiokwu anyị bụ gịnị? Ihe a bụ ọkpụrụkpụ anyị na-eleba anya. Isiokwu anyị bụ ihe ahụ aka gị chọtara ime, mee ya. Anyị were eleba anya n'isiokwu na ọkpụrụkpụ gị na-asị, gịnị nọ gị n'aka? Ihe ahụ aka gị chọtara ime. Anyị ga-elebakwa anya n'ọkpụrụkpụ ọzọ, ma biko anyị ga-adọburu obere ezumike. Anyị chigha azụ, anyị agbapụkwa ya ọzọ. Biko soro m ka anyị gabara obere egwu.